Igbo ndị ọma, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka a ịkọrọ ụnụ akụkọ ọzọ n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Ọtụtụ oge gara aga n'otu oke ọhịa ka otu ọdụm na-achị dịka eze. Anụmanụ niile na-atụ ya egwu ma na-akwanyere ya ugwu n'ihi ume ya na amamihe ya. Mana e nwere otu ihe nke mebiri obi ya. Ọ naghị agbaghara mmejọ e mejọrọ ya. Ọtụtụ oge ndị gara aga mgbe ọdụm a ka na-etolite etolite, o nwere otu ezigbo enyi agụ owuru. Ha na-achụkọrịta nta ọnụ ma na-akpagharị oke ọhịa ahụ ọnụ n'enweghị nkewa ọbụla. Ma o ruru otu ụbọchị, ọdụm chọpụtara na agụ owuru ezigbo enyi ya zonarịrị mmiri iyi ọ chọpụtara bụ ebe ọ na-ezopụ aga aṅụ mmiri. Ọdụm gwara agụ owuru na ha abụọ bụ nwanne mana izopụ mmiri iyi ahụ bụ nnọọ mgbe okpuru nyere ezi ọyị ha. Ọdụm gwara agụ owuru na ya achọghịzi ịhụ ya anya ọzọ n'ụwa a n'ihi na ọ bụghịzi enyi ya. Agụ owuru rịọrọ mgbaghara ma kọwara ọdụm na ya zochara mmiri iyi ahụ n'ihi na ya achọghị ka a ṅụchapụ ya. O kwere ya nkwa ịga gosi ya mmiri iyi ahụ mana ọdụm anabataghị arịrịọ ahụ ma kwapụ agụ owuru ezi. Obi ọdụm kpọchiri ma sie ike